Isiokwu m taa bụ ịgba mkpị. Igbo, mma mma nụ. Biko, ana m ekele onye ukwu, na-ekele onye nta, ana m ekele ndị chiri echi n'ala Igbo, ma ndị nze ma ọzọ. Ana m ekele ma ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ, ma mkpa akwụkwọ. A sị m ihe onye chiri ya jisịrị. Ojiọfọ kelere, mma mma. Taa bụ nkwọ ga-akwatara Igbo ihe ọma, ma ndị nọ n'ụlọ ma ndị nọ na mba. Ọ ga-adịrị Igbo la mma. Ise, achọrọ m ka anyị rie ịtụ aka n'ihe gbasara ihe ndị Igbo na-akpọ nwaanyị ịgba mkpị ma di ya nwụọ. Mana ị ga-eji ntị onye Igbo, obi onye Igbo. I were ntị onye Igbo gala ege m, ga-ewere obi onye Igbo lete ihe m na-ekwu. I jiri ntị onye Rom, i wuru onye Igbo were ntị onye Rom, ọ ga-edo gị anya. E were ntị onye England wepụ ntị gị kwe ya, ọ ga-edo gị anya. Gabụrụ onye North ma South America ma ọ wụ ndị Sweden na-ebidola sexport ugbu a, ma ndị ala-alụ nwoke ibe ha ebe ahụ, ọ ga na-agbagwoju anya. Chọrọ m ka anyị laa n'omena ịchọ mgbe ọ bụla ị chọrọ igete ihe ndị Igbo gara eme ma aka nka. Ana m ekwu okwu ịba ọgaranya, maka na omenala Igbo shikala okpogho kala ọnwụ. Iweta ha na nke ga na-ezuru gị n'ezinụlọ gị otu Chukwu si chọọ ya, iburu chi gị ụzọ otu o si gụọ gị, ga-agbakọ onwe gị ọsọ. Ọ ga-adịrị Igbo la mma. Ị chọrọ ị na-amata otu ị ga-esi mee ka nka, asị gị oke ego, asị gị gaa rụọ ụlọ 1 million wee ha bịara ihe bịara wụ ka ndị Igbo ka kene nka. Ọ Ojiọfọ lekwu. Abụ m onye Olokoro nke dị na Ụmụahịa n'obodo nke Chineke. N'okwu bekee, I'm from Olokoro in Umuahia South Local Government Area of Abia State, the only God's own state in the whole world. Ọ ga-adịrị Igbo la mma. Oge gboo, ọ na-eme di nwaanyị nwụọ, n'iji kwanyere di ya ugwu, na iji be akwa na o wutere ya na mmadụ nwụrụ, ndị nwunye di ya, ndị alụkọtara ha niile bịara ije dị na-ezukọ, a na-anọ n'akwa akwa nwaanyị isi. Ọ gara ebe ga mara na mmadụ nwụrụ. N'ebe m si pụta na Olokoro, mgbe mbụ mmadụ nwụọ, ị na-alata n'abalị, otu obodo ga-esi jụọ oyi ga-emegoro ka ị mara na ihe mere. Ị ga-ajụ gịnị mere nke ebe ọbụla dị otu a, sị gị na mmadụ nwụrụ na dị ọrịrị. O nwere ndị agara akpọrọ gị, ndị nọ 130 20 anwụọ na ebe niile ajụ oyi. Ọwụ ugbu a ọnwụ aghọọla ihe egwuregwu. Onweghị ụbọchị a na-eli mmadụ n'ala Igbo ugbu a. A sị m na ọ ga-adịrịrị Igbo na mma. Anyị ga-alaghachi otu Chukwu si kee anyị mgbe na-adịghị oge. Who cannot treat you well cannot teach you well. Ọ Ojiọfọ lekwu n'olu bekee. Akwa ya isi a na-anọ n'akwa eyie akwa a na-akpọ akwa isi mkpị. Akwa ahụ a ga-eyinye ya ụbọchị ahụ, ọ ga na-ejikwa ike apụ apụ. Ọ ihe mere ya, ọnwụ di adịghị mma. Jụọkwa ndị di ha nwụrụ anwụ. Nwanne mma m nke ukwu, Dan Naomi, maka ndị nga anyị na-aka nka, ọ onye ụmụ Ajata Olokoro nsi Ajata inye enyi bịa Olokoro, alụrụ ya la ụmụ ọpara ọzara n'Olokoro. Ọ sị m na azụgụzụgụ dịka ọnwụ dị mma. Awụ m onye Igbo, awụ m onye okenye, ma ele okwu ahụ anyị ezigbo na di gị na-aṅụgodo mmanya na aja na bịa parlour, na ọ ka onye na-enweghị dị mma, maka onwe ndị ga-asọkwa maka ya ma ga-emeli gị ihe ọjọọ. Ga-abịa na anyị nwa ụmụ nwoke, ndị iro na-asọ nna anya. Achọghị m ịpụ n'ebe m na-aga. Isiokwu anyị taa bụ nwaanyị isi mkpị, ịgba mkpị. Mgbe a ga-amanye ya akwa ahụ, ya ọ ga na-anọ n'ụlọ, ọ ga na-eji akwa ya esi nri. O were akwa ahụ gawa n'ụzọ ubi, maka ahụ ya n'ụzọ, a ga-amakwa na onye a na di ya anwụọla, na ọ na-agba mkpị, ọ na-ebe akwa di, ọ na-ebe akwa ọnwụ di. O rukwe n'ubi, ọ ga-eyipụta akwa ahụ, kosekwa ya n'ụzọ, tigherie akwa, were akwa ọzọ baa n'ime ọrụ. Emewegoro ihe election, ọ ga na-aga ihe politics, ọ ga-asọ ihe ọ ga-aga nwe ọwụla mmadụ nwụrụ metụtara ya, ezigbo ihe ga-adọpụta ya n'ụlọ ya kwanyere di ya ugwu. Ha na-eme ya otu afọ mgbe gboo, mgbe ndị Igbo aka nka. Mgbe ọ na-eme, bịara ụlọ mmadụ, ga-ahụ picture mpa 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 na nwunye ha, ha abụọ kachara nka. Ugbu a ọkara ụmụ nwaanyị anyị ahapụla otu Chukwu si kee anyị na-akọ akọ ya di ya aka. Akụkọ mere na Rome, akụkọ mere na Eskimo, akụkọ mere na England. Mgbe onye England Chineke ọwa bịara ala Igbo, ghọtacha ebe m na-esi abịa. O ruo otu afọ, aba tọpụ ya akwa ahụ, ezukọta were akwa ahụ gaa kpọọ ya ọkụ. Ya enwere onwe ya. Mgbe ahụ o beela akwa di abịala. Ndị Igbo emeketebele ihe anya dị mgbe onye ọcha vu akụkọ ya bịa, ya dịzie ka ala dapụ n'okwukwe otu afọ ahụ ewedata ya sị n'omenala ndị Igbo, ọ wụrụ na di gị nwụrụ ebe Jenụwarị n'okwu bekee na kalenda nke nwa bekee, maka Jenụwarị nke ndị Igbo bidoro n'Ọgọst. Ọgọst wụ ọnwa mbụ n'ala Igbo. Ndị Igbo gị banye afọ ọhụụ, anyị na-eji ji ka ịhụ na anyị nwa eze, king of crops. A na-eji ya abanye na na a na-agba ekpe na Ọgọst awụghị maka eh, ji, ọ maka na Ọgọst wụ Jenụwarị n'ala Igbo. A sịkwala kedu ka m si mara, o techebaghị aka chọọchị batara na be nna m 1910. Ndị nga anyị kpefuru chọọchị. Nna nna m so na ndị si chai nwa bekee akwa. Nna nna m so na ndị nabatara unu n'okwu bekee. Bell mbụ onye ọcha kụrụ na village nna anyị, ọ ndị Ọkọnkọ nyere ha nabata ha, sị ha, unu chukwu otu nshi na-ekpere chi unu na bụ unu otu m bịara ebe a kpewe ekpere chi unu. O nwere nke anyị nwa ji eji otu anyị si na-ekpere chi anyị. Mgbe anyị sikwa na otu ahụ anyị na-aka nka, udo dị na olu okoro o ji ọfọlụ ekwu akpọ akwa ahụ ọkụ ya dị free. Mgbe ndị Igbo lere anya na otu afọ ahụ dị ka orika nne ka emetụ ya mee ndị ya omenala a na-eme ya omenala men, mana ntọala ọdịnala nke ahụ ndị nna gị sị gị lekwe nkele nke ihe nke ihe nna m gwara m, ọ dị very important na ndụ mmadụ. Onye ọ gwara ya na nna gị adịghị mma, nna gị nwụcha, ejikwela ike agbakwuru ya, maka o nwere ihe mere nna gị ji sọrọ ya. Ndị Yoruba, ụmụnna m, ha sị, "He who hates your father can never like you." It will be better for Yoruba, my Yoruba friend, my Yoruba brothers. He who, although they have been behaving like friends, they don't know history. They don't know the history, the bond between Yoruba and Igbo. The story is there. Igbo, Hausa and Yoruba, we are brothers. Something divided us. Let us fix the problem. That thing that divided us as brothers. Ndị ọcha nha etiri nna nna mụ na gị tọrọ anyị chain n'olu aka laghachiri sị na ha ghara ikere mụ na gị. Ọ ihe ndị Yoruba sị m na ọwa ashị, ọ ga-adịrị ha na mma. Oru Ọgọst, ọwụla di gị nwụrụ oge Jenụwarị na kalenda nke anyị, anyị apụkwala na kalenda nke anyị nwanwụ na kalenda nke anyị jigodi. Di gị nwụọ oge Jenụwarị, mgbe ndị Igbo ka ma ihe nke ukwuu na ọwụghị ndị atara, ọ ga-adịrị ndị Igbo la mma. Oru Ọgọst, mgbe ọwụla e nwere mmemme, emechara mmemme ya from Jenụwarị, ọwụrụ oge Ista, ihe ọwụla mmemme, eshie nri tọpụghị ya, ga-enwere onwe gị. Ugbu a anyị akọwala akọ ndị ọcha, chefusie ihe ndị ahụ. Di nwaanyị na-anọ na di nwaanyị akwụrụ ụgwọ isi ya na-anọ na mortuary, maka ọ dịkwa onye na-aka nka, nwunye ya na-epete elichie di nwunye soro maka akwụrụ ụgwọ isi, egbuola ewu ọgbụgba ndụ. Ọgbụgba ndụ anyị na-ajụkwa ihe ọ pụtara. Lekwa otu n'ushi anọ, lekwa otu nga na-esi eme. Kpere di gị ugwu, kpekpere nwunye gị ugwu. Ugwu bụ mkpanye mkpanye ekwepụ kwesị ọwụ ya mụrụ ya mụta ibe. Ọ ga-adịrị Igbo la mma. Igbo mma mmanụ.